ka kasịrị ụka wee na-emekwa ihe ndị ọzọ dị iche iche, ihe ọma ndị ọzọ na-emekwa, ndị na-abata ndị na-enwe anwụrị n'ụzọ pụrụ iche na-enwekwa anwụrị. Ngwa ka ikirenụ ka mmemme asa aga n'ihu ka kasịrị ụka. His Royal Highness Ukuruta of Enugu State, Science and Technology, and Chairman of Government Council. Lelu Chendia, which is India. Village Jikereza, Dikolese. I have also. I'm going to design. I'm a leader. I'm also Chileke, what has your not do? I'm Puchite Banimea. Bolona, no Cheza. Wisdom of God will endow him and overtake him and follow him. Born Nucheza, he will give a right and righteous judgment. Born Nucheza, I'm taking you long life. Nucheza, here are risky. We share Hobola, Nebuton, Hobola, Nebuton Oria. Governor Nebute, Obachi, or Bagani Member, or Bagana, they made the money.
Anyị ekpe n'aha Jizọs. Ọra tobe ime Jizọs ka ndị ozi ada, ka ndị ozi ada wepụta okwu nke ya ezora. Onye nwe anyị na-edo oche a nsọ, na-ewepụga ya iche, na-agbakwasị ya aha ihe nke nyere Solomon, ikpe ikpe ziri ezi, ịtụ aka ziri ezi. Mgbe nyere Solomon amamihe iwere akụ na ụba na ngọzi dị iche iche wee gọzie ya, onye eze anyị agaghị arịọ nri, ọ gaghị anọ n'ụkọ. Ọ na-agbasa n'oche eze, ị ga-eme iwu n'oke eluigwe, were akụ na ụba zoro ya dịka mmiri n'aha Jizọs. Mgbe ọ nọ n'oche eze a, ị ga-enye ya the courage of Joshua and Caleb, that where others feared and faltered and fumbled, he will rise and take up the bull and succeed. Ị ga-enye ya mmụọ nke inwe obi ike na mmụọ nke enweghị ụjọ n'ime onwe ya. Naanị ya ga-atụ egwu ya bụ naanị Jehova. Ọ ga-atụ egwu mmadụ, enweghị ihe mmadụ kwesịrị ga-eme ya n'aha Jizọs.